mmemme a jupụtara nnọọ n'anya mmiri dịka Oriaku Louisa eze nne onye ọlụ anyị bụ nwada nne eze eliri ya na ngwurube di ya na Amaokwe Obodo Ngwo na kansụl Udi n'Enugu steeti. Ya bụ nwaanyị bụ ada ndị be eze ede ọ nwụrụ na mberede ma ọ gbara afọ 53 wee la mmụọ. Ọ rapụrụ di ya na ụmụ ya na ndị niile metara ya tinyere ndị ọgọ ka ị na-eru uju ọnwụ ya. Mana Echigbata gara ya bụ mmemme elimozu wetara anyị akụkọ a. Ọtụtụ ndị ezinụlọ nakwa ndị agbata obi bụ ndị kwara akwa alili maka ya bụ ọnwụ Oriaku Louisa eze bụ nke ebutere n'oge ebutere ya na be ya. Ka ebunatasịrị ya na be ya, eburu ya wee jee na St. Joseph's Parish Obodo Ngwo ebe a nọ wee kara ya ụka elimozu. N'okwu ya na ụka elimozu ahụ ka onye nọ n'isi ya bụ ụka bụ Reverend Father Alphonsus Ozoezie sịrị na ọtụtụ ihe gbagwoju anya dị n'ụwa ma kọwaa na ọnwụ ya kwesịrị ịkụziri mmadụ na onye ọbụla nọ n'ụwa ga-alalili mmụọ ebe ọ ga-ejeza ajụjụ ikpeazụzụ. O tiri ya bụ ezinụlọ aka n'obi. Dịka a kasịrị ya bụ ụka, eburukwara arụ nwaanyị ahụ wee jee ebe a dọnyere ya n'ili ma gọzikwe ya bụ ili. Dịka ọ na-eti ya bụ ezinụlọ aka n'obi ka President Catholic Women Organization nke St. Joseph's Parish Ngwo Oriaku Eugenia Udo kọwapụtara na ya bụ Oriaku lara mmụọ bụ nke wepụtara onwe ya n'ịrụ ọrụ nke Chineke bụ ihe o kwuru na ọ kpatara ọtụtụ ụmụ nwaanyị nke ya bụ parish jiri wee bịa n'uju ịkwanyere ya ugwu ikpeazụzụ. Ọgọ ya bụ onye lara mmụọ bụ Sista Lucy Ono nakwa nwanne ya nwoke bụ Onyemaechi Eze, onye nke kọwapụtara ọtụtụ ihe ejiri marụ ya bụ nwaanyị lara mmụọ, kọwara ya dịka nwaanyị na-enweghị atụ ma kpee ekpere ka Chineke nabata mkpụrụ obi ya na ndokwa. Ụmụaka ya bụ onye lara mmụọ, nwaada Nnenna nakwa Maazị Evaristus Eze sịrị na ọnwụ ya bụ nke dakwasịrị ha n'ike ma kwue na n'agbanyeghị na o biri ndụ dị mma na ọnwụ ya bụ nke na-emetụta onye ọbụla n'ezinụlọ ha. Site na Ngwo n'Enugu steeti, Emmanuel Chigbata maka akụkọ ụwa ABS.